Ekele ndị ọma so m atụ ilu Igbo, ndị Igbo na-eme ọfụma, ndị m ji eme ọnụ, ndị anyị ji aba, ndị ji Igbo eme ngala, nakwa ezigbo ekele ka m na-enye ndị na-atụnye ilu Igbo n'okwu ha. Tata ilu anyị sịrị na onye na-arọ nwa eze anya na-elele ya elele. Onye na-arọ nwa eze anya na-elele ya elele. Ọ bụrụ na ị na-ekiri ihe onyonyo mbem ụmụgo mbem m mara ilu a bidoro nke sịrị onye na-arọ nwa eze anya na-elele ya elele. Eyi, onye na-arọ nwa eze anya na-elele ya elele. Ilu a na-akọwa na o nwere ndị ọ ga-abụ ị na-akwadoro ajọ ihe, ị na-echere ajọ echiche, ị na-akwa ha emu, ị na-arọ ha anya, nlele ka ị na-elele ha. Ọ dị ka ilu nke sịrị na ụkwụ kpọrọ ịzaga nyere ya aka n'ije, maka na unu mara na asị onye nna ya nọ n'ọgbọ onweghị ihe na-emetụta ya. Ndị Igbo wee sị na chikere ugo na-asụ ga-ahụ. O wee bụrụ gịnị? Kama ị ga-ewepụta ohere wee na-achụ mmadụ, wee na-ekwu mmadụ emo, na-ewekashi onwe gị n'iwe, na-achụ onye ga na-arọ anya, onweghị ihe ị ga-emeli nwa ya. Ihe na-emebi ilele ya elele. Were oge ahụ chọọ ka ị ga-esi wee dozie, hazie ihe ahụ na-enye gị nsogbu na ndụ nke gị. N'ihi na onye na-arọ nwa eze anya na-elele ya elele. Onye na-arọ nwa eze anya nlele ka ọ na-elele ya. Nke a bụ ọmarịcha ilu a na-atụrụ mmadụ na ọ bụrụ na onye ahụ na-eme ihe m ga-eme otu a, nwetakwa ya, ọ bụrụ na gịnị ụzọ agaghị aga, ọmụnwa bụ esi ya onye na-arọ nwa eze anya na-elele ya elele. N'ihi na o nwere ndị ji ebube aga, o nwere ndị chi ha kechara wee were mmanụ tee. Ọ dịghị ka ilu anyị tụrụ ikpeazụ anyị sịrị na onye ajọ chi ka mmiri na-afa n'eze. Ya bụ na o nwere ndị otu ọbụla iso chere ha ajọ echiche, ụzọ ha ga na-aga were maka na ha na-achị ha dị na mma, ha na onye kere ha dị na mma, okike ha bụ nke na-agara ha, ụzọ ha na-agara ha. Ya bụ egbuzi n'oge gị, na-atakasị onwe gị, na-enye onwe gị nsogbu si na ị na-arọ ha anya, maka na ị na-arọkwa ha anya nlele ka ị na-elele ha. Ị na-elele ha elele, ị na-elele ha ka ị mara ka ha dị, maka na onye na-arọ nwa eze anya na-eme gịnị? Ọ na-elele ha elele. Ọ bụrụ na Bekee ha sị a person who blinks at a noble mischievously is just admiring them. A person who blinks at a noble mischievously or angrily is simply admiring them. Onweghị ihe ị ga-emeli nwa ha. Hapụ ịdị na-arọ ha anya, hapụ ịdị na-atakasị onwe gị. Were oge ahụ wee hazie ihe na-eme na ndụ nke gị. Nwere ike jekwuru ha sị ha, kedu ka mụ na gị ga-esi wee dị na mma, ka ụzọ m gawa ka nke gị si aga. Mana chetakwa na ọtụtụ mgbe ọ bụ obi gị, kedu ka obi gị dị n'ebe mmadụ nọ. Ọ bụrụ na obi onye ahụ ị na-echere ajọ echiche dị sarịsarị, ọ bụrụ na ya na chi ya kwụ, hapụ nlele ka ị na-elele ya. Na ọ bụrụ na ịrọwa ha anya, ndị Igbo wee sị onye na-arọ nwa eze anya na-elele ha elele. Ọmalịcha ilu na-atọ ụtọ. M kwesịrị na-atụrụ ndị ọbụla na-arọ m anya, nwụsị ha na onye na-arọ nwa eze anya na-elele ha elele. Ọmalịcha ilu ka ọ bụ. Ebe a ka anyị ga-akwụsị ya taa. Ebe a ka anyị ga-eweta ya n'isi njedebe. Ọ bụ ilu ị ga-echemi n'echiche ka ị ghara ịna-enyekasị onwe gị nsogbu ebe ị kwesịghị inye onwe gị nsogbu. Maọbụ ọ bụrụ na onye ọzọ na-echere gị echiche, o nwere ka gị na chi gị ga-adị, ịhụ na ọ bụghị ihe ị ga-enyebe onwe gị nsogbu. Abụ m nwa dị ọra mma, Amarachi Atama Ugwu. Ekele m unu.